Ndewo ndị be anyị, nnọọ na nkụzi ụbọchị taa. Aha m bụ Nwaada Blessing Ifunanya Chukwuma. N'ụbọchị taa anyị ga-amụ oge n'Igbo, otu esi ekwu oge n'Igbo. Hello and welcome to Igbo Tutorials. My name is Blessing Ifunanya Chukwuma. In today's lesson, we are going to learn about time in Igbo language. Don't forget to like, share, comment and subscribe to this channel. If you're ready, let's begin. Time is oge. Clock is elekere. Elekere. Half ọkara. Ọkara. Second akara nkeji. Akara nkeji maọbụ tinkom or tinkom. Minute nkeji. Nkeji hour. Elekere or hour. Hour is just a way to spell hour in Igbo. Or if you want to go fully Igbo, elekere. Day ụbọchị. Ụbọchị. Week izuụka. Izuụka. Weekend ngwụcha izuụka. That's like end of the week. Weekend. Ngwụcha is end, okay? But to say weekend, you say ngwụcha izuụka. To say month, we say ọnwa. Year, afọ. This year, afọ a. Next year, afọ na-abịa abịa. Afọ na-abịa abịa. Last year, afọ gara aga. Afọ gara aga. Now is ugbu a. Ugbu a. Today is taa or ụbọchị taa. Yesterday, ụnyaahụ or ụnyaa. Tomorrow, echi. Echi. A decade is afọ iri. Afọ iri. Future, nke dị n'ihu. Nke dị n'ihu. Past, gara aga. Gara aga. Morning, ụtụtụ. Afternoon, ehihie. Evening, mgbede. Night, abalị. Midnight, ime abalị. Ime abalị. Sunrise, ọwụwa anyanwụ. Anyanwụ is the sun. Ọwụwa anyanwụ. Sunset, ọdịda anyanwụ. Tonight, na abalị a. Na abalị a. Last night, abalị gara aga. Okay, gara aga is past tense. In the morning, na ụtụtụ. This morning, ụtụtụ a. Yesterday, ụtụtụ ụnyaahụ. Tomorrow morning, ụtụtụ echi. Okay? Tomorrow is echi. Yesterday is ụnyaahụ. Okay? If you have any question, come to the comment section. It's always available. Okay? And this brings us to the end of today's lesson. I hope you learned how to say time in Igbo. Okay? Once again, don't forget to share this video, favor this video, comment on the comment section below. Till next time, God bless you.